dịka ọnọdụ ndị ndọrọndọrọ na ha kwalite na-akwadowe maka nya bụ nhọpụta nke anyị ga-eme n'abalị 8 nke ọnwa Nọvemba maka ọkwa gọvanọ na Anambra steeti. Otu akpọrọ Sinetọ Ifeanyi Uban Political Family SIUPOF ekwuena na onye ndu ha nke nara mmụọ bụ onye ha nọ wee na-achịkọta isi na-enebanye anya otu ha ga-esi wee banye n'ihe metụtara ọnọdụ ndọrọndọrọ ma n'oge na-adịghị anya na ha ya akọwara ndị mmadụ ihe ha chepụtara maka nya bụ ọnọdụ ndọrọndọrọ dịka o si metụta onye isi ha nara mmụọ. Joseph Egbeọcha bụ onye ọlụ anyị nọ ebe ahụ ma welitere anyị ozi bụ ebe nke ha kwuru na ha achịkọ isi na-edepụta ụmụ ihe dịgasị iche iche. O kwuru na otu subgroup nke dị iri nke Chivin Onyeka nakwa imerime ndị ọzọ bụ ndị nke ha ekwu onye ha ga-ha akwado n'ụdị dịgasị iche iche bụ nke o kwuru na ha ga-ha ewepụta ka onye na ọhaneze mara. Ka anyị si na ụlọ ọrụ anyị wetara gị akụkọ a n'ozuzu oke. Otu kọwara na ha bụ ndị na-enwe mmasị n'ịkwalite obibi ndụ ndị mmadụ, mmepe obodo nakwa ịrụ ezi ọrụ nye ọra mmadụ. Na ntụnye nke ya ka onye okwupụta okwu ya bụ Sinetọ Ifeanyi Uban lagoro mmụọ bụ Honorable Carmen Chus nọrọ kọwaa na ya bụ otu SIPOF bụ nke dị n'otu, dị n'udo ma bụrụ nke enweghị otu ndọrọndọrọ ọchịchị ọbụla ha nọ, ma gaa n'iru kọwaa na ọ bụ onye ọbụla ha nwere nkwenye na ya bụ onye ha ga-enye nkwado dịka ha nyere onye isi ha lagoro mmụọ. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.